Kene ndị Igbo. Ndewo. Taa anyị ga-agụ gịnị akwụkwọ kọwaa anya n'Igbo akwụkwọ oyibo kedu afịa? Part vet. Part the vet. Part bụ afa mmadụ. The vet. Vet bụ gịnị? Vet bụ gịnị? Ọ bụrụ dọkịta na-agwọ ụmụ anụmanụ kwuo onye. Dọkịta na-agwọ anụmanụ. Dọkịta na-agwọ gịnị? Na-agwọ anụmanụ. Daalụ, ikwutere kụọ aka. Anụmanụ. Kedu anụmanụ bụ ire? Kedu aha anụmanụ? Nkịta. Kụọ aka nkịta. Kedu aha anụmanụ nke? Nwamba bụ usu. Kụọ aka n'ike ịmakwara ya papa. Kedu aha anụmanụ nke nwa? Kedu aha anụmanụ? Oke. Oke maọbụ nkapịa. Kwuo nkapịa. Kụọ aka. Isi na vet bụ gịnị? Ka ihe bụ vet? Vet bụ gịnị? Dọkịta na-eme gịnị? Dọkịta na-eme gịnị? Na-agwọ ụmụ anụmanụ. Ọ na-adụ mma arụ yaba nkịta iduli eje. This is part. Part is 6. Ka ihe bụ 6? Isii. Kụọ aka n'ike papa ịmakwali. Part mom is the vet. Kedu ihe bụ mom? Mom bụ gịnị n'Igbo? Nne. Kụọ aka n'ike papa. Ị na-amatakwa ire. Kedu ihe ọ na-agwọzi ọya? Rabbit. Kedu aha rabbit n'Igbo? Kwuo eneke ntị ọba. Kwuo eneke ntị ọba. Kwuo eneke ntị ọba. Kwuo eneke ntị ọba. Ngwa kụọ aka. Papa, imele ọfụma. Ị nwekwara ọgụgụ isi papa. Ka ebe bụ ọgụgụ isi dobe aka na. Ka ebe bụ ọgụgụ isi intelligent. Ịmala ire papa kwụọrọ onwe gị aka ọzọ. Nekwe ọ sị part is not yet vet. Not yet. Cat. Ọ sị kite the cat. Ka ihe bụ cat? Cat. Nwamba. Ikwutelie ivugie part wee fix it. Ka ihe bụ fix it? Ọ ga-emezie. Ọ ga-emezie kwa onye. Kụọ aka papa. Ị na-ekwute ọfụma. Ngwasị ndị Igbo be anyị ka emesịa. Emechaa anyị ga-abịa ọzọ echi ọkụ ya. Ka anyị gbasaa akwụkwọ. Ngwasịpa ka emesịa. Ndewo.